Ee, ndị be anyị, geenụ ntị. Ọmụnwa Obi nna ajọs mbata ime afịa na Mandilas yotego fụkwa some ụmụ guy wee sị ka m gbaa touch. Ee, arọba, biko gwagodo ndị be anyị, ee, ka afa gị kwanụ? Afọ m Chimwanya. Chimwanya, ka eyi na-azụ, ka eyi na-eme? Ana m ere belt. Ọ bụ belt ka m ji agba mbọ na Lagos. Belt ka iji agba mbọ? Nwanne, onye na-ele belt, ọ ga-eme ekinwu 50,000 every day after expenses? Onye na-ere belt, the least ọ ga-eme ekwu from 10,000 by the expenses. After expenses. My brother, that means na inweta opportunity mme travel or enye gị 20 million ka iti na business, ma enweta opportunity mme travel jebe Canada ma Australia, nwanne, ị ga-atawa ka ị ga-anọ ebe a? Aka ma m nọ ebe a na na-atrada ngwa ngwa ahịa ọbụla ọbụla njọ. Hey! At least ebe ebe m anya anya akwụkwọ experience business m ga-eme ma n'ozi. Enye gị 20 million na ị ga-azụpụta nwunye ka ọ ga-etipe gị n'aka? Eta m dị na inye m ụdị ego ahụ dam esi bibitele m ụwa na maka ihe m nwere anya already. Ọ nwunye mmanya, nwunye mmadụ ga-agwa m agwa na-eme etu ego na ya bidokwa business. By the end of the year, m ga-ama ogologo nkeji ya mepụta nwu. Chei, belt a na ego ole ka ị na-ele ya? Ihe na-ere belt ndị ofu ya wụ 35. 35? Yes. Ok, mme ego 4, mme ego 4, mme ego 4. Thank you. Can support, right? Thank you. Nwanne, thank you for so much for spending your time with me. Ịghọtago? Daalụ.